Iboya ononya. Ononya Pablo, ononya BTC Lord, ononya. Omapụla o. Amapụla ha gị ime gịnị ịṅụ ogwuike. E nwere ndị ka ị ga-aba na room ha uche. Gị gbaa n'aka. Ahụ wọọlụ ya na-eshi ebe na-eshi ihe enwezi perfume gbara nga ahụ ga ahịa. Ahụ wọọlụ na-eshichazi ihe niile. A ga-aṅụga ihe ụlọ ivino ma ile m anya anwụrụ ọkụ ya kwụchie gị anya. Ị ma na ị gaa n'ọtụtụ ime obodo dịgasị iche iche ma ị na-anaghị eso ha aṅụ ya bụ ihe a na-ahụta gị dịka onye nzuzu. A na-ahụta gị dịka otu onye ọwọ na-emepebe ya anya. Thank you so much. Na-amaghị the WhatsApp. Na-amaghị ihe na-aga. A na-ahụta gị dịka ewu goat. Ọ bụ otu esi ahụta gị. Ị gaa n'ọtụtụ ebe a na-eme wake up. Ebupụta ya na tere otu a were Scissors na-acha ya. Were Scissors na-acha ya. Obere ụmụaka na-enweghị ka ha ụmụ shere na-asapụbe ya ahụ na-ebidobe ya ụwa 15, 16, 17, 18 ọha nwa ọwụzi elele anya ndị 35 ndị 35 awọla ha ndị ka ha awọla lọdụ ọwụzi obere ụmụaka ugbu a na-enweghị ka ha ṅụchakwana ya abalị ahụ ebere ọkụ ha na ọgwụ ike na-alụ ihe a karịala o ruola n'ogo nke na anyị ga-etipụ ọrụ ala mkpo maka na ihe karịa sị tụọ ya aka. Anita Chidera Eze, kedụkwana ihe ị chere a ga-eme iji kwụsị ndị na-eto eto ịdị na-aṅụ ọgwụ ike nwaanyị ọma? Uche nke m ihe m chere ya ga-eme o ịhụla gọọmenti kwesịrị itinye anya n'ime ihe a. Ma gọọmenti ma nne na nna ma ndị nke na-etolite ndị nke torola etolite kwesịkwara ị na-etinye aka na ahụ ha ala gị kpam akpara gị aka straight gị ga-etinye gị isi na nga ebe ahụ ka ị ga-anọ isi gị eku amama isi gị ekulu anyị amara ndị maka ndị na-etolite etolite na-ahụ ihe ahụ a na-eme ndị nke mbụ ha sị mba na ihe dị ụta na ha ga-eme ya mana ihe a juru eju mana n'ụlọ akwụkwọ mahadum anyị ka ọwụ ebe ọ gbara kasa ụmụ nwaanyị emebiela ebe ahụ ịhụta ebe nke onye nke nwaanyị ikekwe nwoke brateki aya atụ kpọrọ ya pụọ ịmaghị na nwaanyị abụrụla njini na-ekupụta anwụrụ ọkụ ole oyi otu a ka ewu ihu ya eko ya gị si ọhịa nwaanyị agaje gbanyere ngị n'aka nke onyonyo hụrụ to obere nwa ha nọcha ụmụ sekọndịrị skuul onye ka akpọ onye enyibi onye ka akpọ onye enyibi otu a ka ahịa a na-achị nwụta ụda anwụrụ ọkụ heaviness of ụda anwụrụ ọkụ. Ya bụrụ na ị nwere nwa okorobịa ya bụrụ na ị nwere nwa na-etolite etolite na-ebidobeghị ṅụwa ọgwụ ike ịma ihe Chineke mere gị maka na ọtụtụ n'ime ha agaala faa kwuo na m gwara gị ọtụtụ n'ime ha agaala gịnị faa agaala ha faa ọ bụghị egwuregwu. Ndị uwe ojii ndị ọrụ nchekwa ị hụrụ ebe a na-eme wake up banye n'anya ebe ahụ ebelebe na-egbu ebe ahụ wake up hụla birthday ọbụla dị ikupu nwa ụka izie ha sị ngwa bịa men ma ntụ ọnụ ataparala ha n'ukwu osisi anọrọ n'ebe ahụ pastọ na-epiricha anọrọ ebe ahụ na-esecha ma birthday nke abalị a na-eme gị ha sị Pablo mega birthday gị hụ ha anọrọ ebe ahụ na-esecha obere ụmụaka na ọgwụ ike na-agbalụ Anduche ngoje wute m gasị gị ọgwụ ike a ka emega lot of mpụ na arụrụ ala ka agwagwa ụfọdụ ụmụ nwaanyị ji mmanụ. Ajụjụ wee bụrụ o nwere ọghọm dị na nke a ọtụtụ ọghọm dị na ya ya bụrụ na ị bụ onye na-ege ntị na mgbede a ikekwe ihe a bụ ihe ị na-eme anyị na-ekwu ya gịsị gbanụ nkịtị o nwere ọghọm ndị dị na nke a ikekwe ịmaghị. Nke mbụ wee bụrụ ọ na-ebute isi mgbaka lekwa ka ị na-agba ara lekwa ka ị na-arụ ọnụma dị ka ọ hapụkwa idu echi ugbu a gị ikpuwe na ọwụ ndị nna dị na-egbu gị ọwụ ndị vileji gị na-egbu gị lekwa ka ị na-awe ara ihe ọ na-abụ ịnọkọta ntakịrị gị ikuku ọchị i chere na ọwa normal thing ihe ahụkwa sign of madness o yes Pablo ọ madness wụ ihe a na-enwere nke m hụrụ ofu ụbọchị uche ndị ibe ya aṅụchala o asị isoro ngwere ma mmiri oke soro ngwere ma mmiri ọkọ ngwere na ọkọ na anụ oke na ahụ nke ahụ ụbọchị ya mbụ uche iso ha aṅụ ihe a ya ejesecha anụ yose asị
small na take now akịka niile ga na nwunye uche nwuneke m ya ose kpọọ ebelebe egbuo chaji Yes. were ishere ga n'ala Yes, were daddy. jisi na-agaji ije Aha. a na-achọzi garị na-achọ ntachi ma awụ ya mmiri awụ ya nwata ekopụ Yes. Heo! a na-achọzi garị aba ya awụ ya ewu a na-afọ ya Yes. ọkwa nwatakịrị dị nwa responsible ya Aha. asị ewu na-ata ihe a ji so onwe nke na-ata ji Ya tawa. ya tawanụ ị hụtụrụ ebe a na-esecha ya bụ ihe nwada nwoke ọcha klara otu a ka a na-eme ka meshin etinyere na choku Hey. nwe eme onwe a na-akpọzi n'imi uche njiri gị ọ chọrọ ama mme na-aghọta Ọ chọrọ ịkụ ha na-enwezi ka ọ dị ka anụ efunyere mma n'olu na-achọzi imebi emebi anọ n'otu a na-enwe uche abịa nke mekara ọtụtụ n'ime otu a ka a na-enwe kpọlịkpọlị no strength No strength. mana ịkpa ha aka n'ọnụ ha sị gị hụrụ nsechara ala ihe a give me 2 minutes ma arụtọpụ ọrụ a na lai Upe. onye na-akpa ahụ strength emeghị gịnị akpa ahụ strength quote me ihe awa arụ ọgbụgba na-agba gị ihe ọ na-abịa n'otu ntakịrị gị ekuke ọchị ị ga-akata all of a sudden gị ma brek piom gị tọnụ ha otu a ka ara na-eji abịa lee ọtụtụ ndị leenụ ndị gbarala ara na ahụ leenụ ọtụtụ ndị gbarala ara n'ime ime obodo na gburugburu gị ọtụtụ ndị ntorobịa gbarala ara ọwa oke ihe ọṅụṅụ gbara ha ara ọwa oke ihe ọṅụṅụ mere gịnị gbara ha ara ọgwụ ike na-ebute isi mgbaka isi mgbaka abụchaghị naanị mgbe ị bịara bịa sụpụ akpa ahụ gị na-eke ọnụ nwa gị a na-akụ beelụ mgbagaraga na-emebe anya nwa bụ ụmụ nwoke ma ọ bụ ụmụ nwaanyị no ịnọrọ nnọọ ịnọtụ ntakịrị gakata ije gị ma brek n'ike chọm gị tọnụ ha gị kụkọ ọchị kpakpakpakpa Your eyes right. ịnọtụ ntakịrị akpọ gị n'ekwentị gị mee hello who is this gị kọtụọ ya Gbam. gị kpọghachi sorry ama m ihe mere njikọ ya sorry ya awụ madness ya otu a ka ọ na-esi abịa Oh ya nwa. ọ nwayọ yugoro mmadụ lee gị lara ọgbụgba lee gị lara gịnị ọgbụgba ihe ijikwa ego gị ga-azụtara onwe gị lee gị lara ọgbụgba you don't run mad ekwukwala na mmadụ mere gị gị ma ji aka gị mee gịnị kpatara onwe gị ya ọgwụ ike na-ebute gịnị isi nkopụ na-ebute ara ọgbụgba yugoro mad o ji aka ya mee onwe ya ekwukwala na mmadụ mere gịnị mere ya ka hapụ ikwu na mmadụ mere gị na you do yourself abịala mgbe high rate of ara ọgbụgba ụka nkụ N'ebe ndị ntorobịa nọ. ma ụmụ agbọghọbịa ma ndị che ma ọtụtụ ndị ma gị hụ otu ana uche ndị gbagajara kazi nke ihe ụmụ nwaanyị na-esecha ugbu a Clara nwoke ọcha uche ozi gị ị ma ihe mere m ji respect gị ọnọdụ few ndị na-anaghị esecha ọkwanye m ji ị ma ihe mere m ji respect mgbe ụfọdụ ị na-isusucha ihe ị na-esusu nlecha akwa gị otu a lechaa gị n'agbanyeghị ihe niile ị na-eme m akpa m bọọlụ ị na-akpa m Lekwa n'anya. ihe m ji afọ ọlụrụ gị wụ na gịnị nlechakwa anya bren gị ka dị ntat thank you so much bren gị na ya ọ ka dị ntat ọ gwụla na iji awụ m awụ aha ị ma na nkọpụ iwu ọwụ mbịa mgbe ihe ga-anụzi akwụkwọ akwa Vanguard ama meela aghọta ndị Eko FM asị gị lele eme mba na mba ihe ga-anụzi akwa Dolly Pose ihe awụ sign of madness masị gị uche ọ gịnị gị si calm down masị ya calm down is called Dolly Pose ihe awụ sign of gịnị madness na ụwa ma ọ bụ nọrọ na live ebe a na-ekiri ya na Facebook were aka na-amanye n'imi sign of madness amarakọta na uche ekopụgodera Onye anọkwa ya o. ụwa ihe ị ga-eji amara na ara ụwala ụfọdụ n'ime ndị awụ mgbe ya bịara nnọọ lee belot etinyere n'akwa ha mapụ ya chịrịzie akwa ha n'aka Akwa n'aka biko. agabakabaka o nwere ụdịrị ara ka nke a nwanna agabakabaka ị bịara lee belot etinyere gị n'akwa wepụzie ya na-achịzi akwa ahụ n'aka uche sometimes ọ dị ka m ga lee akwa ahụ ha chi n'aka dọpụ ya ha n'aka ngwa kpụpụcha ya ka anyị hụzie egbu hapụ kpụpụcha ya ka anyị mara gị lee bọtịn akwa gị gbaghee ya yee ya oye ihe agwụnọ madness ọ bụ otu a ọ nwayọ ọ level 1 ka ị nọ A na-agaje a you will na-atakwu. soon get to that level ị na-achọ ụwa ara ọgbụgba ihe ụmụ nwaanyị na-esecha na nke ugbu a ọkwa mmiri ezoola gaanụ n'ọtụtụ joint dịgasị iche iche nụ leenụ na ka ịhụ ebe mizi nọ wụrụ njin ọkụ na-alashi ọkụ Miss Lahot. mizila hot ebe ọ dịkwana hot ya
ọ bụrụ ya otu a guu ya fụọ ya duu anwụrụ eko Anita Posh ọnwụ nwaanyị chọrọ ka agbanye ya ringi n'aka ọ nwaanyị chọrọ ka nwoke ibe m lọrọ ya kpọọ ya wife Sandy baby alụgakwa ha alụga ndị ka na-akpọkwa n'osieshi ya bata alụga mana kwesịrị ịlụ ndị dị otu a ọ na-alụ ọnụ ha ga-agbapụtakwa onye siri ya esecha pi aṅụrụ ike igirigi ọ dị egbo gaa n'ihu nye aka nwaanyị ọma bụkwa ọghọm ọzọ dị n'ịṅụ ọgwụ ike gbapụ ya ọsọ ịma ya na-ekwu ihe a ya dị ka onwe mọch mana ịma na ọgwụ ike a na-enwere nke otu a na onye ahụ kopụ ha na uche mana na o kopụla and ọ ga-abịa butere onye ahụ ọrịa ọ ga-awụ aga agwọtawu n'izi ya maka na onye kopụrụ uche enwe otu isi gwọcha onye ahụ a sị gị na enwe otu isi gwọcha onye ara ya hapụ ihu ahịa n'ụzọ kobiri ya hapụ ntamu ọ ga-adị na-atamu a na-agwọta ntamu n'ara ịgwọcha akwa mmadụ elu gụọ ya ala ọ ga-adị na-atamu ihe ijiri aka gị metụrụ onwe gị ọ dịkwa mma na okopụbeda na okopụla maka okopụ uche ikobahụ ya na the right place ọnọdụ onye gbara ara agbaala ara anaghị agwọta ya agwọta eke bịa mee uche ya bịa tiwezie nne na nna ya tige ndị ihe anya ndị nwe ya na imefu ego uche makwa ego ole a na-aja agba ndị ọgwụ iji hụ ka gịnị bred ha kpakọwara ọnụ makwa uche eme ego ole ndị a na-emefu ọgwụ ike na-akpatara mmadụ gịnị ọrịa bụ nke nwere ike igbu onye ahụ ị jụọla ihe mere ọbụla dị n'ọtụtụ ọgwụ ike anwụrụ dị iche iche ndị mmadụ na nwa na-ede ya ịba ahụ so na-ebute ọrịa akụrụ ahụ kansa a ga-esechakwa ya ụfọdụ na-esecha picha ya tinye ndị iberibe ahụchakwa ya kwa anya gbam na-aṅụ na-aṅụkwa anwụrụ ahụ ị na-eloba n'ahụ gị eme ihe wa anwụrụ na-akpọ ya ọkụ o nweta umeji gị otu ọ ga-ala ya n'iyi eziokwu na ọ na-ese ya n'ahụ ihe ahụ mmiri ahụ ị na-aṅụ na-akpọ ya mkpụrụ mmiri ịma mmiri ọwụ ịma mmiri ọwụ ị na-esecha ihe ahụ ọ ga-abịa ịṅụọ uche gị agaghị adịzi tugeda ihe ọwụ ihe ọma ka ị na-aṅụ ihe ahụ uche ị ga-ahụ na hot sun uche ude anwụ pịaganụ mmadụ ewere hụ nke a na-aṅụ na-aṅụje anwụrụ ọkụ ahụ etije anya kwa nke mmiri ọ dị ego ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ọghọm dị n'ịṅụ ọgwụ ike ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ na mgbede anyị nọ na Facebook biko ya bụrụ na ị na-ege anyị ntị ịchọrọ itinye ọnụ ịchọrọ izibata ozi gbasara okwu anyị ji n'aka ị ga-agbalị gaa na Facebook anyị ịgaruo na Facebook chọwa Eko FM jiri capital letter type Eko FM ECHO FM gị nwee ike nyekene anyị ọsịsa na ajụjụ a gee ntị gịnị ka ị chere kpatara ndị ntorobịa ndị na-eto eto ndị agbọghọbịa ji aṅụ ọgwụ ike kedụkwana ihe a ga-eme iji kwụsị ndị na-eto eto ịdị na-aṅụ gịnị ọgwụ ike ka anyị leba okwu anya na mgbede a maka na asị ihe karịa si tụọ ya aka a na nwaanyị ọma nwaanyị nwere obi umeala nwaanyị na uche jụọ ya ji chọrọ iji ya asam asam jealousy go kpeme jealousy go kpeme anịnị o nene ọ dị ego gaa n'ihu rụtụkwa ya aka bụ ọghọm dị n'ịṅụ ọgwụ ike ọzọ dịka ibe ya ọ na-adịara onye na-aṅụ ọgwụ ike ọ na-adịara ya mfe ịma ha aka maka na olecha anya ya uru na ego akọla ya n'akpa ya sị mba ka ọ gaa na nke ka o zuru so that ọ ga-aga zụrụ ya ọ zụrụ ha lee ya okuluo ya ụfọdụ uche ahụla m ụfọdụ ndị rere ụgbọala ha maka ọgwụ ike ahụla m ụfọdụ rere ụgbọala ha lee nnọọ ego ha ji last card ha ji lee ya mefuo ya maka ree property ha maka ọgwụ ike ahụtụla m ịma onwe ka isi kwuo ya na onye na-aṅụ ọgwụ ike na-ama ha aka asị na ọwụhụ mmadụ niile yes I agree mana ị hụrụ 70% of ndị na-aṅụ ọgwụ ike ha na-amaghị gịnị aka onye ọbụla onye na-aṅụ ọgwụ ike o nwere ike ịma ha aka ịma ha aka ga-adịara ya gịnị mfe maka uche onye kwe ma ihe ahụ gụwa ha
Nwekwa ihe mere gị igbochi ihe ga-enwe ya. Ọkụkọ feke ya agbụ garee ya ahụ ọkarịma mmadụ egbuo ya rie ka eji ṅụgodu n'ọgwụ ike. ka ejighị gịnị ka a na-akọ ka ejighị ihe a ga-eji aṅụ ihe a ị hụtụla onye ọ rara ahụ ihu na onye ohi na-anaghị esecha ọ rara ahụ ịhụ amdụrọba na-anaghị esecha mgbagbazienụ m ha ọtụtụ n'ime ha eleela prọpati ha ree ya cham rekpọọ ya ịma ọgụwa ha ụfọdụ n'ime ha anaghị achịkọlata onwe ha ma ọgụwa ha na-ejide nwe onwe ha ha anaghị ejide nwunye ha dosa ego enwere ike izuru ya je zụrụ ya ṅụọ maka enwere ndị uche ma ha ṅụọ ya ha ga-agali mkposi. Gini exactly so they need to take it. Ọya mere ha na-eje aga ụfọdụ na-aga n'ime ọhịa enwechakwara tọiletị n'ụlọ ha agaghị aga nke ahụ nọ n'ụlọ ọ n'ime ọhịa mere eji akpọ ya nna anyị bi na gịnị ime ọhịa ka aga miti nna anyị bi n'ime ọhịa gaa ebe ahụ gaa na-esecha ya bụrụ ihe pụtara ụwa bụ ime ịṅụ ihe ọṅụṅụ ọ dị ego ọ ga-eme gị ka ị na-amaghị aka ịhụ ihe na-abụghị nke gị ya agụwa gị chọrọ iwe ya maka na ị na-aṅụ ihe ọṅụṅụ ịma o nwere ihe ndị mmadụ na-anaghị aghọta Clara nwoke ọcha Chineke ekechaala mmadụ kpam mmụọ ya dị onye ọbụla gịnị n'ime mmụọ ya ahụ bụ conscience ahụ o tinyere anyị n'ime ị chọrọ ime ihe ọjọọ conscience ahụ ga-agwa gị sị hụrụ nke a ọ wụ ihe ọjọọ emena gịnị ya ị chọrọ ime ihe ọma conscience ahụ ga-asị gị mewa nke a o mere gịnị ọ dị mma tupu ị na-bribe conscience gị ga-ebu ụzọ kpọọ gị oku ihe ị na-eme ịma na ozighị gịnị ezi ọ rara ahụ mmadụ iweli mma otu a gbuo mmadụ ibe ya ịma why conscience ya agaghị eme gịnị agaghị ekwe ya mana ọ ga were ọgwụ ike lee conscience ahụ Chineke tinyere n'ime ya fakata conscience ahụ fagbuo ya conscience anwụọ o nwere ike ime ihe ị na-atụ ya anya ya mere tupu ọtụtụ ndị mmadụ agawa izu ohi a na-ebu ụzọ gbaa ahịa ịma nke a na-akpọ ịgba ahịa a na-ebu ụzọ sechaa serie chaa anya chazie anya nke ọma lee conscience Chineke kenyere ha n'ime gbuo ya reduzuo ya to zero mgbe ahụ ị na-ekwuzi n'elu ha ma na-ekwu n'ala onwena ka isi ṅụọ akpụrụ achị ya ịṅụtụrụ akpụrụ achị ya chakarara ajụkwara nsọ aṅụọ na m ya mana ịṅụtụrụ akpụrụ achị o nwere ka ị ga-esi ṅụọ ya mgbe ụfọdụ ị nwere ike iji blade otu a chakasịcha onwe gị ahụ ọbara na-agba gị ị gaghị ama na ọbara na-eme gịnị na-agba gị ọ na-ele ahụ gị otu a gbuo ya lee mmụọ dị gị na ahụ mee gịnị gbuo ya ya alazie gị n'ịchị ọchị ihe awụ eli stage of gịnị madness na-eme ka spika gbakara agbaka gị na-eme ka spika gbakara agbaka na-ezuzugharị gị na ndị mmụọ na-ekerịta n'aka gị na mmụọ mmiri ha kwara gị ebe ọ na-achịrị mgbe ụfọdụ ihe ahụ niile ị na-ezuzucha emechaa vidio ji gị ya ma ọ pụọ gị n'anya gị shọkụọ sọmụma mekwara nka ọgwụ ike emee na gịnị ọjọka ọ na-eme mmadụ amaghị aka ya bụrụ na ị chọghị iwe ihe mmadụ aṅụkwala gịnị ọgwụ ike young boy mgbe ị nọ n'ụlọ nna gị kemgbe ị naghị aṅụ ọgwụ ike mana ozugbo ị lara skuul gaa hostel lee ka ị na-esecha ị na-atụtụzi ihe mmadụ ị na-amazi mmadụ aka akpa na-anara ya ekwentị ya maka na mgbe ahụ igbugo ya you don't kill that spirit. ihe a ka ediri gị n'ụlọ akwụkwọ asị gị ga-agụ every morning gị mapụ n'ụtụtụ lee mmụọ Chineke ahụ gị faa ya fagbuo ya ịhụ lecturers gị na-akparị ịhụ ndị tọrọ gị na-akparị no respect ịhụ mmụọ anyị gị na-eme ihe anyhow onye na-esecha ihe ọ na-erespekt mmadụ onye na-aṅụ ihe ọṅụṅụ ọ na-erespekt gịnị mmadụ ma mmadụ ọ gaghị ọhụ gakwa ya ime ihe mere mma gị bawara gị mba ihe mbụ ọ ga-agba gị sọ dị ka ịṅụwala ihe ọṅụṅụ ime ihe mere o ji ajụ gị ihe ahụ ka moral gị ahịa ọ ha ayala maka na ọ ma na onye na-aṅụ ihe ọṅụṅụ na-akparị gịnị mmadụ no respect ọ naghị enwe nsọpụrụ o nweghị dị ka ị ga-esi ele ya enweghị ka ị ga-esi aba akị ya ịṅụ ọgwụ ike na-ala mmadụ gịnị n'iyi ọ na-ala mmadụ n'iyi
na-aghọta ya bụ ihe ọghọm ọzọ dị n'ịṅụ ọgwụ ike wee bụrụ onye na-aṅụ ọgwụ ike ego anaghị anọgide ya n'aka eziokwu uche ego a na-anọ ha n'aka maka na ịmara na ihe a ịghọtala ịghọgodo nke fọrọ ọnụ enwere ike nri aga anọ n'ụlọ ha agaghị anwụgodo nke ọṅụṅụ ahụ ka ahụ dịgodo mkpa ha chọrọ ịma ma ha riela nri eziokwu ana-ahụcha ihe uche afọ amachie ha mgbe ndị ọ ga-awụ tutu ihe erie ihe a ga-aṅụ ya ka afọ mepetụ ha hụrụ ihe a n'anya karịa nri ị ma na o nwere ndị each day ha na-aṅụ ihe ọṅụṅụ na-akọsụ ha more than 10,000 naira each day quote me ngwa ndị na ihe ịrụga quote gịnị me o nwere ike onye mere gị introduce na ihe ahụ rụga ezigbo ọrụ nye gị ya ego ihe iji ọnụ gị see na aṅụrụ gị nwa na-enweghị otu ya bụrụ na ị bidoro n'oge sevu ya bụ ego ị kara iji ya n'ụlọ elu mana isechala ya n'ọnụ sepịa ogodo mkpọ blọk gba aja kpụọ blọk isechala ya n'ọnụ sepịa eze efopụcha gị ọtụtụ ndị ile ha anya n'ọnyụ gopost ka ọwụ eze adakpọsịchala eze adasịchala ha n'ọnụ otu a wụpụ ndị nke ha chenjichala kọlọ ya bụrụ ihe ṅụtara gịnị n'ọgwụ ike nwunye gị anaghịzi ekpezi isusu gị ọnụ a na-ahụcha ọmụ jebie ya ọma gị na-asị ọlọvụzi m awa for you kedu ka ọ ga-esi ala ọvọ gị ebe o chelewede anya eweta ọnụ ya nso ọnụ na-esi wuu mgbe ọbụla ọgwụ ike mgbe ọbụla ọnụ gị na-esi aṅụrụ kedu ka nwaanyị gị ga-esi enwe appetite eme gị ọnụ ibi na ọkpakete nso ushi ihe ahụ ya esizie ya ị ma na ọ na-achagharị azịnọ mmadụ n'ahụ gịnị ka a na-akọ n'ihe ọṅụṅụ na-abịachagharị azịnọ mmadụ n'ahụ ya na-acha anwụ ndị ka na-adịghị ihe ezigbo ihe onye ahụ adịtọ nnọọ ka ngwere skin adịrị anyị kpọọ eze efopụ ya bụrụ ihe ṅụtara na gịnị ihe ọṅụṅụ ọgwụ ihe pụtara ụwa bụ ime ego anaghị anọgide gị n'aka ijiri 5,000 pụọ ọgwụla ebe iji ya esecha mmiri atasala n'ala ugbu ịchọwala shọpụ ebe ị ga-aga gị isecha ọgwụ ihe pụtara ụwa bụ ime ịṅụcha ya gị na-ekwugheri kpọwa akụkụ ahụ ebe a na-ekwesịghị ịkpa aha na-ekwu okwu inyo mgbe ụfọdụ nwunye gị lekọta gị otu a ihere eju ya anya uche m si gị enwe mgbe m na-ala o nwere nke ṅụchara nke ọ ṅụchara ebe ahụ ọ ṅụchara ya nke ọ kwụrụ ọtọ no movement ma na-asị ihe akwa nwoke ihe ọdịbịa ụlọ nwaanyị ekwugidela n'ike agwụ ya ọ dị egwu emebugharị nwaanyị emebugharị ụmụ ya emebugharị ezinụlọ kwụrụ nnọọ choko ma na-asị chai emebugharị onwe gị ndị kwesịrị ikwela gị ugwu na-akparịzi gị ego anaghị anọgide onye dị otu ahụ n'aka no savings onye dị otu agaghị enwe no savings kedu ka ị ga-esi enwe savings ọ ga-aga ọrụ gbara aka lọta ọgwụ ike ọ ga-ekpe gị nwee savings a na-eme ya eme Anduchi ịma ya ị na-aṅụ ihe a gị na-eme upgrade level ị nọ bifo ụzọ ị ga na-achọzi ịṅụ mọ adịsị n'ọnọ ya ebe ọla tiri isi gị uche ebe ọla ha gara a na-amata ebe a na-ere ya ebe ọla ha tiri isi gị hụ achọọla ebe a na-ere detin ka ajụ ihe a enwere m bad day ọ naanị gị nwere bad day enwere m bad day ma ide adịghị mma biko ka m chọọ ihe m ga-eji gbazuru ọwa ịṅụcha ihe ahụ bad day ahụ apụọ weeto ọwa ịṅụcha ihe ahụ bad day ahụ eme gịnị apụọ ya bụrụ na achụrụ gị n'ọrụ abịa were ha gị ya bụrụ na iji mmadụ ụgwọ onye ahụ echefu ụgwọ ahụ iji ya maka na ịṅụọ n'ihe ọṅụṅụ kwụsị ịdị na-ezuzugharị ihe ị na-ezuzugharị ị nwere bad day gị buru ọgwụ ike kpokpokpokpom nwaanyị lụrụ ekwugidela kwugide uche akịghị akpụ anya gịnị some of them ike agwụla ha ọ bụ na ike agwụla gị na-ebe ebe bịa ịnọ n'ụlọ a gị laa ya ọwụrụ maka ọgwụ ike ihe ọgwụ ike kpatara ọ dị egwu ọtụtụ ụmụaka ugbu a abụrụziela ha ndị dibịa ha na-aga ha anyara akpa ahụ ihe nọ ya n'imewe ọgwụ ike sachia ya very well ebe ọbụla agaga ha lee ha akpa ebe ọbụla agaga ha lee awụzi nkịta n'anya akpa anyara ya ga ebe anyara ya ga ebe a mgbe ụfọdụ kalado nwere ke m ga-anọ ugbu ụmụaka ibe m a na-aka kpamkpamkpam ịma na-eme na-exchange ọgwụ ike eziokwu ka m na-agwa gị ịma na-eme na-exchange ọgwụ ike n'aka ahụ ha nọrọ kpamkpam eme na-exchange ama na onye na-aṅụ na onye na-anaghị aṅụ
Oh, shapi. Gift me one tap. Give me ama m tap mmiri ma tap ka a na-akpọ ya. Oh, tap. Gift me one tap. Kpamkpam a na n'aka onye nke ọzọ agba ya n'akpa pịam pịam pịam. Uche nwekwa nke ha na-agba na bọtụlụ mmiri. Bọtụlụ mmiri nụ. Gị a na-aṅụrụ tie gị chee ma ọwụ mmiri arụrụ ala ka ha aṅụga. Ị ma aṅụ na ọwụkwa ihe o. Aṅụcha ire na-acha ma ihe ọchaga achaga. Gịnị? Nna Obere ụmụaka. Nye erijube afọ na agụrụ anụ nọ. Onye na-aṅụ ihe ọṅụṅụ kpọrọ gị na bọsụ Imo. Uche. Ị ga-ekweta na ọ na-eme. Amacha gị galọp Ị ga-ekwetakodi na ọ na-eme. Pụta ahụ gị ga-agwa gị eziokwu. Ya bụrụ na ị dị ime obodo go tell you now. Ị ga-ekweta na ọ na-eme. Eji igbe agba ya onye ọchụ isi anụ ndị ọ na-aṅakwanụ ntị. Ha nwere your time. Ọ dị ego. Gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma bụkwa ọghọm ọzọ dị n'ịṅụ ọgwụ ike. Ndị na-aṅụ ọgwụ ike ha na ndị ọrụ nchekwa anaghị agakọ. Ha bụ ndị iro ha. Mekwanụ nke ọbụla ị hụrụ ha uche gị na ha nọgodo n'ime ụgbọala bọọsụ Imo. Ha hụ ndị ihe ahụ asị gị biko dochitụrụ m ihe a. Ha na-achọ ebe ha ga-afakpu ihe si biko lekwa na omume etinye m na ntụ. Ọ ihe mere o ji dị mkpa ịnọrọ n'ime ụgbọala be 100% alert. Aka na nwere ike were ya apịla gị nwa. Ụnụ banye ụgbọala ozugbo ụnụ banyere gị wee ekwentị gị. Ị ga-apịkata ya pịkata onye ritụrụ ebe ọ ritụrụ ịmaghị ka ihe si aga n'ụgbọala ịmaghị. Ebufe onye ọwụ. Gị chọ ịga aka n'ekwentị pịpịrịpịpịrị ya dị ihe ị na-apị amaghị. Ọ wụ irute ị gaghị apịzi ekwentị ahụ. Otu ụbọchị a ga-ezuru egbe otu a ziga ya n'ime akpa gị. Ị gaghị ama gị kawazie. Ọ bụ onye ahụrụ egbe na akpa ya zuru ya. Onye nke ha gara ihe anụ na mmadụ nọ na-akọ sị ha gara berial n'ụzọ ahụ ha na moto ha nọdụ na-agba n'ahịa dekwa onye ọzọ ji ya ya eziga ya n'ikpe akpa mgbe ahụrụ ndị uwe ojii ya ozi ya n'ime akpa onye ọzọ asa achịwazie ju onye na-ekweta ezinụlọ anyị ya asawazie gị na-ewe ọnụ kpokpo maka na ịmaghị ihe ị ga-akọ. Onye Chineke na-eche ya ma egene ya chekwa onwe ya. Ọtụtụ n'ime ha agawa ugbu a hụ ndị uwe ojii n'ụzọ ụjọ atụwa ha. O nwere ndị ị ga-ele anya ha nwawo suspect si n'isi ruo na ntutu okpo ha nwawo gịnị suspect. Isi eyere ya eye kpaa ya akpa ahụ ha mkpịsị aka ha ịma ndị uwe ojii chọpụta na onye na-aṅụ ihe ọṅụ ele gị anya na mkpịsị aka abụ otu a ị ga-ahụ ka anwụrụ si hịọchịcha ya egbigbere ọnụ gị na-acha ka eke amameke m ga-akpa aha ya ugbu a azụ ite otu a ka egbigbere ọnụ gị na-eji o nwere evidence ka nka ọ bụ ndị uwe ojii hụ gasị gị nwanna abịa ịwụ kọstọma kom adọkpụrụ gị nwa bụ Jona esi n'ime ụgbọ ahụ kpọpụ gị nwa bụ Jona ụgbọ agawara ebe ọ na-aga ezigara nne gị ozi eburula gị ọ gụchala ozi nne gị na-anata n'aka gị mgbe ọbụla ka ejidekwara gị n'ụzọ ọ naanị gị ka a na-ejide n'ụzọ gị sajọ soro m na-agbara ụwa m ha ahụta m nnọọ jide m nna polisi gịnị ka ị mere polisi ji ejide gị ị dị ka mmadụ mgbe ọbụla gị na-eko nne na nna gị obi n'elu ọtụtụ ugboro ka a na-ejide gị ewerela 50,000 ma agbapụtala gị ewerela 100,000 naira agbapụtala gị ọ naanị gị ka ndị uwe ojii hụdere ebe ego na-adịkwa akafu ezinụlọ gị ego ọ naanị gị ka ndị uwe ojii hụrụ gị makpa gị aka n'ọnụ klara igbeta ebe ndị a na-edifendị onwe ha ajọ sọrọ na-agara ụwa m ha ahụtọ m nnọọ dọkpọrọ m ajọ sọrọ nweta ihe m mere person no go dey free again. Iziga gị ụlọ akwụkwọ ga-esi n'ọgwụ ike ka gị mma. Ọ gwụchara ihe pụtara ụwa ịdọta nsogbu ịpụtakwa gị ṅụwa gị na-esokwa otu ọjọọ ahụ enyi ọjọọ ahụ chọrọ idufu gị gị na-esokwa ya enyi ọjọọ chọrọ idufu gị tutu ruo mgbe o duru gị duba gị n'ime ili ya ehụ gị n'anya ebe streeti anyị n'ụwa uche otu a ka nwa dọgadara nne na nna ya dọgada ihụkwa na ụmụaka uche very cute handsome guys ka na-etopụta uche uhie ụmụaka mma ha mara mma mpa ha mkpụrụ mma ndị ahụ landlord mana nwa otu a ka o si megide ihe abanye otu nzuzo megide ihe dị stubborn edufuo ya ata ka nọgidere ọ na-aga ya mee nke ya agaghị itie ha bịakwa ụlọ ha n'ọnụ ụlọ ya n'ụlọ mpa ya otu gbuo ya ebe ọbara onye niile ọsọ fine cute boy ya nke ọzọ nwanne ka ọzọ gbafuo ọ ga na-echenji ebe ahụ uche ndị uduka mgbawa obi mmanya nọ n'ọrịa ihe na ihe ahụ daa ọrịa maka datin kemgbe ị ga-eji amara na frend ahụ gị na ya na-eso abụghị ezigbo ọhịa kemgbe gị na ya na-eso
kemgbe gị na ya na-eso kedu uru ị ritere na relationship ahụ ma ọ na-awụghị na akpọrọla gị gaa polisi ka a chụkpara ụlọ ọsọ na-agbafuo ka nne na nna gị rekwara elu rie ala gbapụta gị gị na ya ka nọkwa na-ayị gị na ya ka nọkwa na iwe onye ihuru ihu sorry to say this iwe onye gị na ihuru ihu ọ ga-edukata gị otu a dufuo oge gị nwụọ n'uzu karịa ya anyị agụọ ya n'ụwa dị egwu agwara m gị eziokwu maka na iwe onye iberibe ọ na-eso ozi ala n'iyi kemgbe gị na datịga anyị sowere kedu ụdị uru ị ga-asị na ị ritere n'aka nwa a onwe na bizines plan dị mma o wepụtarala ọwụ mgbe ọbụla ọ naghị ekwe ka aṅụrụ kọ gị n'aka ka na-akpanye gị ya mgbe ọbụla ọ naghị ekwe ka ọgwụ ike kọ gị n'aka ọ naghị ekwe ma ụmụ nwaanyị ndị na-ayị ndị unu na-ayị ma si na ha wee nye unu nwoke ọbịa ha ịbịa ha chọrọ ala ya bịa n'ụlọ ya enye gị ọgwụ ike gị ṅụọ ọhịa na-emenụ gịnị ọhịa na-emenụ ọhịa na-aga ọnụ gị ma bụ nwaanyị kedu ụdị uru ị ga-asị na ị ritere n'aka ọyị gị nwaanyị ahụ na ama n'aka ọyị ya nwoke na-abụghị nwere ala ka isi breki ya ọpụ ite onye nke ya chọtara gị onye nke ọzọ she was there for me when I was seeing her. She was there for me. She was there for me. She was there maka na ọ chọtara gị ọyị nwoke. He was there maka na o nyere gị igbo. Shame all over you. Shame in between you. Wee bụrụ ya ọ dị igbo mụrụ nze ma ọzọ ebe a ka anyị ga-enye ya rịkọm inye gị ogere ịkpọbata tinyeke n'ọnụ n'okwu maka na ike agwụla. Gịnị ka ị chere kpatara ndị na-eto eto ji aṅụ ọgwụ ike? Kedụkwana ihe a ga-eme iji kwụsị ndị na-eto eto ịdị na-aṅụ ọgwụ ike? Iji ọsịsa gawa na Facebook zibatara anyị ozi maọbụ gị kpaa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014. nke ọ bụla ị ga-eme gị gbalị agba okwu gị nke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ. Mgbede ọma Uche, Chere na Aneta ndewo onye ọrụ na-anọrụ Eda Ifeanyị Okwu JP Redu General nke Shimodogo ha dịrị na local gọọmenti na-akpọ ejikwa na eziokwu ụlọọrụ na-eme ụmụ bi na siti obodo anyị na ndị bi na Imezi vileji anyị bụ aka njọ ijikwa na eziokwu ụmụaka ndị a ga-eje ahụga ihe awụcha ụfọdụ buru ha ka ha ji okwu abụọ gaghị ahịa fọzọ n'okwu emetara ihe abara n'isi adịghị ga-eji mee ụfọdụ n'ime ahụcha ebe ọbụla ahụrụ gari a na-ekpo ya na-anwụ ada ọ na-eme ha mgbe ọbụla ejighị ego n'aka iji nwụọ ihe a ha ga-eje chọọ ebe a ga-enweta ego ma ọmị ebe ọbụla eji mere na chọọ na ị na-ejide emechiri ha ha ga-abịa azụ ya ọrụ planten gị ihe gburu ya nwetaba ere ji nweta ego ga-anwụ ihe ndị a ihe mere ọtụtụ n'ime ha bara ya dịka unu si jụọ ọtụtụ n'ime ha ọwụ pia grod ọrụ ndị kpọbara ha ndị otu ihe kpọbara ha ụfọdụ a na-ebe ahụ agba ha na ka ebe na-ebe onwe ha na-emezinwụ etinye na kọt ihe na ọdị awụ onye ọbụla mere nwu kill nothing dey happen but ọ ka mma ka anyị jụọ ha ọdụ maka echi asị gị hafụọ ime ihe ị ga-eme taa chere echi ga-egosi gị na echi dị mkpa ọtụtụ n'ime ha ga-adị useless ha na-ebido gbama adịghị ndị ọzọ ndị enwere ka ndị ọzọ tekwu ọnụ ya gaziere gị nwoke ọma enyi ọha ọtụtụ n'ime ha ejide ha fonu ta eriela ya ezuru ha n'aha ọzọ eriela ịkụ ha fonu nke a n'aka taa next month gị ịhụ nke ọzọ another month gị ịhụ nke ọzọ a na-ezu a na-ere Uche aka ịma ihe a redio General kwuru enwere onye nke ya mere n'egbu ọ gụchara otu a Clara shi n'elu ebe ụlọ elu ebe ọ nọ na-arụ ọrụ si ka ọ lọbaga ahịa ụra ihe achara ọma anọ ihe achara n'ebe ahụ ya eshi ebe ahụ daa were isi ya maa n'ala spinal cord ọ na-agala ije ime o mechara ihe ahụ nwụọ na ọ na-achọ ụkwụ ya achọ na ọ na-achọ ofu ụkwụ ya achọ dabọ emechara nwụọ last month
ọ dị ego na Facebook anyị ozi akakwala nkụ ebe ahụ na nke a si n'aka Diamond Okechukwu Onyi ọ si mgbede ọma ndị niile nọ na studio o si irete zibata ozi ọ si ihe na-akpata ọgwụ ike bụ peer pressure bad gang ọkụ ị na-agwọta ọzọ dịka ibe ya wee bụrụ ndị nne na nna adịghị eleba anya na ụdịrị ndụ ụmụ ha na-eme gịnị na-ebi na ụfọdụ n'ime ha nne na nna ha na-aṅụ ọgwụ ike ha ma amụta n'aka nne na nna ha na nke a na-eduba ha n'izu ohi igbu mmadụ na ekwesịrị ka a nwụchie ndị akpọrọ ha kpọgaa n'ụlọ ọgwụ ebe a na-enwegharị ụbụrụ mmadụ maka na ndị dị otu a na mmadụ ekwesịghị ibikọta ọnụ so Chineke nyere anyị aka ya gaziere gị nụ Diamond Okechukwu Onyi ya bụ chere obi gị adaala ụda gaa n'ihu kalara na nke a si n'aka Uche Praise Martins ọ sị ọtụtụ n'ime ụmụaka ndị a na-eto eto na-aṅụ ihe ndị a ha na-elere ndị nke kpọrọ onwe ha celebrity ha na-ele ha sị oke ọnwụ na onye a na-eme ihe dị otu a ka m soro ya ka m mitie n'ọp ka m brọsh onwe m ọp na-amaghịkwana na ọtụtụ ndị celebrity a ha na-aga elere na-aga ụlọ ọgwụ nọ na mba ofesi ga na-aga nyochasi onwe ha sa ndị a ga-asa asa hazie ndị a ga-ahazi ahụ ha dị oke ha alọtakwa o celebrity ile gị ọgwụ ọṅụgọ ọgwụ gị nwa aṅụga Uche ọgwụ enye gị na mba ofesi ebe ọka enye gị anya nke enye gị nwa anyị ahụ n'ozi gị na mgbede a Glory Chika isi ike duru zibata ozi gị isi ị hụrụ ịṅụ ọgwụ ike na-eme ka mmadụ nwụọ ọnwụ ike na ọ dịghị mma maka ahụike anyị na ha buru ya gịnị n'obi onye nwere ntị ya nọrọ onye na-aṅụ ọgwụ ike ga-aṅụ gịnị ọnwụ ike mgbede ọma Uche Clara na Anita Francis Amaka ọhịa akpọ nke a ha na-eme anwụcha o dobe ha ofu ebe ihe ha na-akpọ ewuchere du a na-akpọ nke ahụ dere du ọ ga-apị gị pọs enweghị ihe a ga na-eme ị ga-akpọ ofu ebe ọmpe akọwa gị ihe dịtụ igbochekwa onwe gị unu na-ekwu kịta nke a unu na-ekwu na ihe si dị ka m ga-ede na alụkwụcha na mekanik Gini ama achasị m na mmakwa onye dị etu a dị etu asị ha kiri na asị m na ọnwụ na mọchụarị na kee mere ya this boy a young boy ga-ejeba kekolus on Saturday asị na ori nri wee nwụọ na-ajụchi onye kere ese bifo asị m yes but na nke na-agbagbu gị ara bifo emeka ikirikiti ya so onye achọ ka ọ dị ndụ na-achọ onwe ọnwụ as I'm talking to you na ọ bụ na mọchụarị right now nke a na-agwa gị on Saturday o nwere on Saturday so ana m eche niile na-eso akwa ihe ha niile datụ n'ụwụ ka abịka ibe ịma na ịpụtasị ebe ndị a na-eme nke ka isi gosi ha na ijoinkwa ka igosikwa ha na ị ga-emenwe ihe ha na-eme one of the things na-eme ha na-eji etinye aka na ya bikos ebi m amụmụ na Ọnịcha nto n'ọkụ iwe ka ruo tata mụ na gị nọ ụmụ ihe ndị agha ana m afụcha ya nwa chọrọ ịdị ndụ ihe ga-adị ndụ onye achọghị iji bara onwe ya ga-abara onwe ya ọzọkwa ya sị mụọ ya bụ mpe ahụ pastọ ọ bụ bishọp anyị ga-Chineke adị ka ibe ka mmee maka na ndị a na-eme ibido sobe aja otu ịnama isi ndị aja otu si ana so ọ ihe na-esokarị ebute agaghị m atakarị nne na nna ụta bikos ịbụgo n'ụwa kịta na ọ na-emezi ndị nne na nna zụcha ha nwere ike ha n'ọnụ ụlọ ma ọ jebe ahịa ma ọ jere nwa ewere aka ha zụgharịba onwe ha ha ji esi a na-aga ma skuulu ma ebe ọ na-arụ ọrụ ma ọ na strit bikos nne na nna emezi oke ya ozi gịnwa emezite imepụtazi ya n'omume but as a nne na nna I'm a father now I know I teach my children sometimes emeghekwa amakwa m na agwakwa gị maybe swam anyị ga-esiri nke agwakwa gasị gị na-ekwu ihe ị ga-eme so ka ghara ịtachacha nne na nna ụta all the time because onye na-asị na-ekwu ụzọ onye esi ọhịa ịmana ebe a ka onye a chọrọ isi mara ụnụ mma ya gaziere gị nwoke ọma enyi ọha ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute anyị ahụ n'ozi gị na mgbede a Christiana Osuọha isi ohi zibata ozi gị isi ụfọdụ n'ime ha na a na-amanye ha amanye ka ha mee ya ụfọdụ n'ime ha adịghị gịnị normal amanye gị sị gị ṅụọ ọgwụ ike gị ṅụọ amanye gị banye n'ọkụ banye n'ọkụ amanye gị sị gị baa otu nzuzo gị baa akpa gị aka n'ọnụ gị sị afọ ọsọrọ m onye fọsọrọ gị lewe nke ahụ mere nwasatịta agụkwara n'ụwa dị egwu nga nwata nọkwara onwe na-agbara onwe ya mbụ otu enyi ararị bịa na-esi nzuzo esha ha na-aga gị imezi ya iblend ya ka ndị nke ọzọ bịaziri mee ha hit ndị ka ọzọ agbalaga ya nwazi ka eji chụọ aja thank you agbagbuo ya ozu ya dọrọ
somebody that was doing doing well Ehe. isi otu nzuzo ka gị mkpa ego ole nne na nna gị mefurula n'isi gị iji adọtọrọbụ gaa n'ihu na Facebook anyị ọ sị nwanyị nke a ọma. si n'aka Wisdom Peter ọ sị mgbede ọma Eco Family ọ sị na chai na ọ na-amụtakwa n'ọtụtụ ihe n'ebe anyị abụọ nọ na Chineke ya biko gaa n'ihu na-ekpuchi anyị ndewo ya gaziere gị nọ mgbede ọma Mgbede ọma Professor in practice. ya gaziere gị nọ The threat of Trump. Uche na clever ọnụ ha. otu a ka ọ dị A na-eme o. Ka mere. Praise ike ma adị m mma. Florida of Imo State. mgbede ọma nwoke dị Sam God bless you. Isiokwu Kenu wepụtara maka. Maka na ị gaa na uncompleted building dị iche iche ebe a ka ha niile juru. Ma ụmụ 14 years. Even yesterday m si Enugu na-alọta. Ịgwaga eziokwu, o nwere maakị mfere ya kwụsị mbata o obere nweta dị mma nwa ha eruola 20 years. Naanị ihe m ji si akwụsị ka m rituo. Ihe tigago ufu ọkụ ọ ga-anwụcha ake ya wetakwa ọzọ my dear brother so katara ihe m kpọ ya m si ọga ịnwụcha ihe na dị anwụla ibi ị gakwe kontrol fuli moto ya sị m kamakwa m rituo nsị eche ma rituo ihe akarịala ihe na-akọsụkwa n'ihe dị niile wu na gọọmenti anyị ha achọghị ịma enwere ike pụta kwucha ya n'ọnụ bọtụ ka ha atị ya ọwụ asị oke ngwalegodu ndị kọtụ anyị setesịrị datị na ha buru ogwuike ọkwa onye isi ala agbaghara ha ihe na-enyecha ụmụaka ugbu omoro a onwe ihe na-eme gị hụ obere nwatakịrị na onweghị ngọ ha gị hụ ngọ na-akparị okenye dịkwa boodu na-akparị ya bọta ile ya anya gị mara na o jighị anya ya n'onwe ihe na-akọntrolu ya nwere ike ihe nwere ihe gọọmenti anyị ga-eme tinyekwu na enyemaka nke ndị nne na nna shi mee ya ọnwụ na ga-abazụ ihe banyere ogwu ike kpata n'ala anyị I think it will help us maka ike imezi ihe gị isi na ebe isi mmiri mezie ya abazụrụ ya ka ọ ghara ị na-abata n'obodo ịgwa gị eziokwu ụmụaka agahụ na-anwụ ya ya gazie ya gaziere gị nọ ya bụ uchoro obi gị adaala ụda na mgbede a anyị ahụ n'ozi gị Chinọ Osueke ọsọ uche nwaanyị ọma aṅụrị ka mụ nwoke ọma na Anịta nwoke ọma ọ dị egwu ọ sị hụrụ ịṅụ ọgwụ ike a na-ekwu okwu ya ee ọ bụzi okwu akpụ n'ọnụ ugbu a n'ebe ndị na-eto eto dị na ọ kpaala ọdịnihu ha kpa obodo anyị gịnị aka ọjọọ na ụfọdụ n'ime ha eluzuola focus luzuo direction luzuo purpose in life n'ihi ịganye aka na ịṅụ ọgwụ gịnị ike n'ụfọdụ n'ime ha aṅụchaa ya ele mmadụ kpaso ya iko n'ike ụfọdụ n'ime ha chekwara nọ na aṅụọ ya ha dị bold ya eme ha adị gịnị bold na ụfọdụ ụmụ akwụkwọ na-echekwanụ nnọọ na ọkacha ndị nke nọ na mahadum na ha ṅụọ ya bụ ihe nke a ga-eme ka ha kọrọ chem na n'ihu supervisor ha defend ya ihe a na-edefend so na ọ dị too bad yes Chinọ dị right o nwere ọtụtụ ndị idefend project ha esechaa si kpọsịcha ihe niile gwa ha apụta gị chee na mmadụ kụ ịma na ọwa ewu ewu kụ ewu bịara kpọọ tai ọ dị egwu mgbede ọma mgbede ọma ndewo uche na Clara ihe ọbụla mkpọrọ nụ nna aza ndewo gaa n'ihu ịnụ ịmana amam ma nna abụọ amam ebe nnu si ebi ụwa ihe nnu na-ekwu eziokwu ihe ahụ a na-aṅụ ọ na-eme enweghị respect onye hụrụ nne ya akparị m onye hụrụ nna ya akparị m ka ịbata ime vileji ugbu ọhụ wee ị ka nọ ya gaa n'ihu ị na-ahụkwanụ ndị na-eme ihe gaa n'ihu ndị na-akpata ihe ewu ka mgba na eziokwu a na-aga egbu anyị ndị jọnalist anụsocha ya anyị kwụsị ike nyochi mba ekwula achọghị ịnụ nke ahụ ka ebu eziokwu wụ
onye isi gị wụ prezidenti gị Tinubu ọha ọrụ ya onye ya gaziere gị nọ enwe onye kwupụtagodere ya dịka onye ama mme na-aghọta anyị gaghị abịa na redio bịa ọgodi allegedly ịghọta ya bụ ihe ya bụ chere obi gị adaala ụda ka ọ dị anyị ahụ n'ozi gị na Facebook anyị onye ma Melford Francis ISIOKWU zibata ozi gị isi otu n'ime ihe so akpata ya bụ ọgwụ ike a na-ekwu ịṅụ ọgwụ ike a na-ekwu okwu ya bụ highness nke abụọ wee bụrụ ịnọ ọkpọrọ na ka a ga-esikwa na-enye ogbo na ya wee bụrụ gọọmenti ikewapụta ohere ọrụ nye ndị ntorobịa steeti Imo nakwa Naijiria n'ozuzu oke ya gaziere gị nụ gaa n'ihu Clara. n'ozi nke si n'aka Chikezie Newton ọ sị Ikechukwu si ụmụdagụmbiri Ikechukwu si ụmụdagụmbiri ọ sị ọtụtụ ndị ntorobịa na-aṅụ ya bụ ọgwụ ike n'ihi gịnị ihe uwe menyụọ na ha anya ha dịzi frustrated ọtụtụ ndị na-aṅụkwana ya bụ ọgwụ ike n'ihi gịnị otu ọjọọ ha na-eso ọkwa kwuru ya ekwu ebe a anyị kwuru ya ekwu n'ihi gịnị otu ọjọọ. anyị ahụ n'ozi gị na mgbede a Divine Udenwa anyị si n'ihi Owerri zibata ozi gị isi hụrụ ihe ọṅụṅụ a na-ekwu okwu ya ọ kpaala ndị ntorobịa anya aka ọjọọ na cousin gị wee chee smoker o ji aṅụ esepụla aka ọ gara lee nkịta nne gị dị ime zuru ya ree ya n'ọnwa ọzọ gara aga naanị maka na ọ chọrọ isecha ọkwe na-aghọta ree nkịta dị ime zuru ya ree nkịta dị ime na-erekwa n'ere uche nkịta dị ime ji na-ere ya ere ọ dị egwu anyị ahụ na nke gị anọzie echi ọ sị na ISIOKWU na ijisi ike ya gaziere gị nọ anọzie echi ya bụ chere obi gị adaala ụda mgbede ọma Hello. mgbede ọma Uche na Clara ndewo. ndewo emume unu amaka because ihe na-ekwu otu ha niile na-esi eme ndị a na-aṅụ ọgwụ ike nye ọzọ gọọmenti ga-emewe inyere ndị a na-achụ ha ndị drug enforcement ya inyere ha aka aga ebe niile a na-ere ihe ndị ahụ kwụsịchaa ha because gọọmenti na onwe ya marala ebe ha na-ere ihe ndị ahụ then ndị nne na nna na ndị nkụzi ga-etikwu aka a na-ekwu because ihe akpọsọla ndị youth na Naịjirịa na ụkwụ obere so ọ ga-amasị m sị ka gọọmenti ti ya as a subject na skuulu enwere ike na-akụziri ndị ke na-eto eto ihe ọjọọ nọ n'ime ya ka hapụ ịgbaso ụkpụrụ ahụ onye ka m tinye na ndewo ya gaziere gị nọ anyị ahụ n'ozi gị na mgbede Dikin Ugochukwu ajụzie isi Cluster Market zibata ozi gị isi Eko FM ịlọvụrụ program a ọsụ uche Anita Clara Chineke gọzie anyị anyị na-akụziere ndị mmadụ ihe n'igụrụ onye ọbụla na-esecha ịkpọrọ onye dị otu ahụ asị na ịlaiki hụ onye dị otu ahụ isi Chineke gọzikwa anyị ọzọ. Thank you so much. ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Echo FM. o jirila otu nkeji gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee
abalị 4 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka m malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na onye Chief of Defence Staff ala anyị ekwuola ya ha na onweghị mkpagbu ọbụla a na-akpagbu ndị okpukperechi ụka Kraịst n'ala anyị. Ị ga-anụrụkwa n'ụlọ ikpe enyela Nnamdi Kanu mbirimambi ụbọchị echi na-abịa abịa bụ Wenezdee ịmalite ịzara ọnụ ya n'ebubo iyi ọha egwu eboro ya. Ị ga-enwekwa ohere nọrọ na mba Amerịka egosipụtala ndonye ukwu ha nye ala anyị dịka mba Amerịka. Ị ga-anụrụkwa na mba China egosipụtala ndonye ukwu ha nye ala anyị dịka mba Amerịka yichara egwu iji ndị agha ha wakpo ala anyị bụ Naịjirịa. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye ga-anụ olu ya bụ mụ nwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Onye Chief of Defence Staff ala anyị bụ General Olufemi Oluyede akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na a na-akpagbu ndị okpukperechi ụka Kraịst n'ala anyị akpagbu. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu n'isi obodo anyị bụ Abuja, ya bụ onye Chief of Defence Staff a kwuru na ya bụ okwu ahụ onye isi ala mba Amerịka bụ Donald Trump kwuru gbasara oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraịst n'ala anyị bụ Naịjirịa abụghị eziokwu. Ya bụ onye Chief of Defence Staff ala anyị ya masịrị ndị Naịjirịa obi ike na ndị agha ala anyị ga-etinyekwa uchu n'agha ha na-ebuso ndị oyi ọha egwu terọrist gbaa gburugburu ala anyị. O kwuru na ndị agha ala anyị dị uchu iweghachi udo gbaa gburugburu ala anyị bụ Naịjirịa, ebe ọ rịọrọ ndị Naịjirịa ma esekere ma edima ka ha gaa n'ihu na-akwado ndị agha ala anyị n'agha ha na-ebu megide iyi ọha egwu bụ terọrizm. Otu kọmishọn na-ahụ maka ntụliaka elu n'ala anyị bụ INEC apụtala mee ka ọha na eze mara na mmadụ dị nde 2.8 2.8 million people edebanye n'aha ha maka ịtụ vootu na ntụliaka elu gọvanọ steeti Anambra ga-ereji n'abalị 8 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya. Ọ bụ onye isi oche INEC bụ ọkammụta Joash Ọjọ Amopitan bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ya bụ Amopitan gara n'ihu kwuo na INEC adịla njikere iziga ndị ọrụ ha dị 24,000 bụ 24,000 gbaa gburugburu polling units e nwere na steeti ahụ. Amopitan gara n'ihu kwuo na INEC dị uchu ibu agha megide iji ego azụ vootu na ya bụ ntụliaka elu gọvanọ steeti Anambra ma mee ka o doo onye ọbụla ga-achọ iji ego azụrụ vootu na ya bụ ntụliaka elu anya na a ga-akpa ya eze dịka ụkpụrụ iwu ala anyị si wee dee. Ụlọikpe ukwu ala anyị dị n'Abuja anọrọla n'ụbọchị taa bụ Tuzdee nye Nnamdi Kanu mbirimambi ụbọchị echi na-abịa abịa bụ Wenezdee ịmalite ịzara ọnụ ya n'ebubo iyi ọha egwu bụ terọrizm a na-ebo ya ma ọ bụ ha akachapụ ikike o nwere ịzara ọnụ ya. Ọkaikpe ziri ezi na-ahụ maka ya bụ ikpe bụ ọkaikpe ziri ezi James Omotosho gwara Nnamdi Kanu ka ọ kpọtụrụ ndị ọkaikpe ga-enyere ya aka na ịzara ọnụ ya n'ụlọ ikpe. Okwu a ọkaikpe ziri ezi James Omotosho gwara Nnamdi Kanu na-abịa n'ihi ọjụjụ Nnamdi Kanu jụrụ ịmalite ịzara ọnụ ya na ya bụ ebubo iyi ọha egwu eboro ya bụkwanụ nke Nnamdi Kanu kwuru na onwe ya ebubo rijuru afọ ọ hụrụ na ya bụ ebubo eboro ya ka ọ dịkwa nnọọ mkpa ime ka ị mara na dịka ọ nọ na-ekpe Nnamdi Kanu ikpe n'ụbọchị taa bụ Tuzdee na ya bụ Nnamdi Kanu nọ n'ihu ụlọ ikpe ahụ kọwaa njichi ndị DSS gara n'ihu jichie ya dịka nke na-eruju ya afọ. Otu pati APC na steeti Lagos ejirila ọnụ gwa Peter Obi ụwa ya na chi ya n'ihi okwu ya bụ Peter Obi kwuru gbasara iyi egwu Trump yiri ịwakpo ala anyị bụ Naịjirịa. Ya bụ otu pati APC na steeti Lagos site n'ọnụ onye oti mkpu ha bụ Honorable Seye Oladejo boro Peter Obi ebubo
iji okwu dị mkpa metụtara ala anyị bụ Naịjirịa egwu ndọrọndọrọ ọchịchị. Ya bụ Ọladejo gara n'ihu kwuo na igbu oge Peter Obi gburu itinye ọnụ na ya bụ iyi egwu Trump yiri ịwakpo ala anyị bụ Naịjirịa bụ iji gosi na ọ hụghị obodo anyị bụ Naịjirịa n'anya. Ọladejo kwuru na ntinye ọnụ Peter Obi tinyere na ya bụ okwu bụ nke o mere n'ikpeazụ a dịka ọhaneze bịara kpanyechara ya ọkụ n'ahụ. Ya bụ otu pati APC na steeti Lagos kwuru na ebe a na-ahụ Peter Obi agwụchala mgbe o nwere aka mgbachire ala anyị n'ihu. Onye bụbu onye isi ala Naịjirịa n'oge ndị agha bụ Abdulsalami Abubakar apụtala kwuo n'okwu ahụ onye isi ala mba Amerịka bụ Donald Trump kwuru gbasara oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraịst na Naịjirịa abụrụla oke ihe iyi egwu nye ịdị n'otu na udo ala anyị bụ Naịjirịa. Abdulsalami kwuru na okwu ahụ Trump kwuru nwere ike ime ka e nwee obi uke n'elu na nkewa n'ala anyị bụ Naịjirịa ma a na-esoghị ya dịka o kwesịrị ka esoo ya. Ọ rịọrọ ndị Naịjirịa ka ha dere jii ma hapụ inye ndị mba ọzọ ohere ịbịa bute nkewa n'etiti ha. Ọ rịọrọ ụmụafọ Naịjirịa bụ ndị ọ na-ewe ebe ọ na-ewe ka ha wezụga iwe ha n'akụkụ ma kụrụ chịm n'ichekwa obodo ha. Ya bụ akachiburu ala anyị bụ Abdulsalami Abubakar kpọkuru mba Amerịka ka ha gbalịa kwado ala anyị bụ Naịjirịa n'ibu agha megide ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị na ya bụ ala anyị bụ Naịjirịa. Osote onye isi ala Naịjirịa bụ Kashim Shettima anọrọla n'ụbọchị taa bụ Tuzdee hapụ isi obodo anyị bụ Abuja gaa Brazil ịga nọchite anya onye isi ala n'otu ọgbakọ ọwa akpọrọ United Nations Climate Change Conference. Ya bụ ọgbakọ bụ nke onye isi ala mba Brazil bụ Luiz Inacio Lula da Silva ga-ahụ maka ya ga-ehi odo malite n'abalị 6 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya ruo n'abalị 7 nke otu ọnwa Nọvemba anyị nọ n'ime ya kpọmkwem n'otu obodo ama dịka Belem bụ nke dị na ya bụ mba Brazil ka ọ dị. A tụrụ anya osote onye isi ala bụ Kashim Shettima isonyere ndị ndu mba ọzọ enwere gbaa gburugburu ụwa na ya bụ ọgbakọ. Gọọmenti mba China apụtala gosipụta ndonye ukwu ha nye ọchịchị onye isi ala Tinubu dịka mba Amerịka bịachara ya egwu iji ndị agha ha wakpo ala anyị bụ Naịjirịa. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu, onye oti mkpu na ministri na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ na ya bụ mba China bụ Mao Ning kwuru ya hoha na ha agaghị eji anya ọma ele obodo ọbụla ga-eji maka okpukperechi etinye ọnụ n'okwu gbasatara obodo ọzọ. Okwu ha si n'ọnụ onye oti mkpu na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ na mba China bụ Mao Ning na-abịa dịka onye isi ala mba Amerịka bụ Donald Trump yiri egwu iji ndị agha mba ha wakpo ala anyị bụ Naịjirịa n'ihi oke ogbugbu a na-egbu ndị okpukperechi ụka Kraịst n'ala anyị. Igbo mụrụ nze ma mụọ nzọ o zochala ma gbachaa. A sị ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anọrọ mgbe m wetara gị akụkọ kwuru na onye Chief of Defence Staff ala anyị ekwuola ya hoha na onweghị mkpagbu ọbụla a na-akpagbu ndị okpukperechi ụka Kraịst n'ala anyị. Emekwara nke nọrọ n'ụlọ ikpe enyela Nnamdi Kanu mbirimambi ụbọchị echi na-abịa abịa bụ Wenezdee ịmalite ịzara ọnụ ya n'ebubo iyi ọha egwu eboro ya. Meekwa ka ịghọta na mba China egosipụtala ndonye ukwu ha nye ala anyị dịka mba Amerịka yichara egwu iji ndị agha ha wakpo ala anyị bụ Naịjirịa. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịara ya bụ ụdara ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị. Hey!
Go see me go die.